Soludo Rosina Bridge Goro. Soludo Jenu Guasa Gilaliana Bridge. Ibu Efulefu, this governor, Ibu Efulefu. You want him in there, man? Ezoku, did I get banana? Look at nonsense. Personally, I'm one of them with my own personal money. I'm making Woody Bridge here. Yeah? Here, he does all right to a Ibu be cut to a woo. Look at APC ya nara ọchịchị ya enweghị ihe metere enyi ihe ifere smell gọvanọ ihe smell dị ya Peter Obi ga-egbo no so Peter Obi ga-eme ije eme campaign ihe adị eme gị oge Peter Obi rụ gọvanọ look at everywhere dirty oru adị even quarter kilometer oge Peter Obi bụ gọvanọ so n'ụdị ihu chukwu na mmadụ ihe o mere ime 10% of ihe Peter Obi mere in 4 years. So do you have to go? Peter Obi si ananya make go as a trader. Germany as a Germany as a professor. Professor Ngworo. Look at it. Company in a capital beyond no man go put it. Irai swimming pool now and Tango Nabu. Every Atlanta no, but you come about 1 tailor. Then I run saying yeah. Lẹ́yìn tó bẹ̀rẹ̀ ìdè mẹ́ta lòbòdó ìbò náà bá bàntẹ́rọ èbí ara yìí sí ìfún dáa. That company Peter Obi ro na enye ọrụ. I'm telling you. Kẹ̀kẹ́ pẹ̀tọ̀ lẹ́kọ̀ọ́ na enye ọrụ. Rosary pool náà bụ na foot and glova. Ihe ebe chakịta nwa na adị obere ga-abata ebe abịa na-agba araba nkọ. Isi anyị na right development. Na China swimming pool na glova ka ndị China na-arụ. If a company dey produce spoon, company dey produce efere, company dey produce different things. Ihe arụrụ anyị. Mmadụ swimming pool na glova. Ebe jebere ya akpọ ndị enyi ya nwaanyị from England. Lọtara na-agba araba nkọ ka ọ na-arụ.